ya bụ Nigeria onye kwuru nke o kwuru na onye mere nke o mere mgbanwanna jiri nnọọ nwayọ sonyere Uchenna Clever Ọnụọha nwa garama ya zụziri nke ọma na nwaada nwoke ọcha Clara onye eze mkpọga n'ihe omume nzukọ ume Igbo na Eko 100.7 ma o jiri ala nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ site n'ụbọchị Mọnde ruo ụbọchị Fraịde ọbụla ka ha nwee ike gbazie gị o siri mee. Ịchọ ịma ihe na-eme n'obodo anyị abụ Nigeria agala na nke ịma sonyere ihe omume abụ nzukọ ume Igbo na Eko 100.7 ka ị nwee ike nụrụ ka kpọrọkpọtọ si gbazia n'ihu enyi. Mgbajizie gwa ndị ya adịghị. You love music? You love 100.7. Echo FM. Geru atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkachakwanụ mma ekwu abịagba m ihe riri n'ikpeazụ gerenụ ya nnọọ anyị Igbo mara m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Tọzụde bụ abalị 2 nke ọnwa 10 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ afọ. N'ụtụtụ taa ndị unu ga n'olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa grandma ya zụziri nke ọma bọbọ nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ odogbo nwoke na-akpọ ụsa ama mme na ghọta anya bụrụ egbe Clara ọ kara ịgbajari m mana uche mmadụ abụghị uche Chineke. Odogwu ọkụ na-ere nwa agwọ n'ala odogwu nwaanyị na-agba mbọ Uchenna na-ekweta na nwaada nwoke ọcha Clara na-agba mbọ odogwu ọ dị egwu nwanne ya hụrụ si na o were future Igbo njema Igbo distansam onatele onabọla ole otu unu mere ejimaka na arụsiri n'ike ejimaka na Jehova na-emere onwe ya ahụ n'ebe unu nọ ejimaka na ọ na-ahụkwala mmiri ihe niile na-arụ ọrụ n'oge ya asị m ya gaziri na nketa si ka onye chiri ya zere ndewo nọ Clara nwoke ọcha mana kanopi na-ekpu n'isi asakwuo na mbara ahụ wetin happen uche kwesịrị na asambra na-eko ọwụchi na-efe otu a kanopi ikpu n'isi a na-adịkwu white na-adịkwu wider ha ochi m wider ọ dị ego ike chọrọ like ya ụtọ alaiki kpara m ya kama ọwa anya m ka m na-eze ka ị hapụ iji ya gbukpọọ m anya enwere m testimony ịkọrọ gị Chineke emewele ya maka agwara m gị ya agwa na Chineke m anaghị agba m aka. Guess what? Abalị bụrụ taa m bịara nọọsụkwa ka m ntabiri ụra ya ga-abụ ihe dị ka ebe 11 na 12 nke abalị nra ahụ eburukwa m pịam n'ukwu oroma ahụ obi ahụ agba m njọ mgbe m hụrụ ka ọ dịkwa n'ala ebe ahụ m ji aja banye ya n'okwu meele anya
Chineke emepe m anya otu a ma ahụ oroma m ahụ ya bụrụ na ọ gbapụtawala mgbọrọgwụ ọ gbapụtawala root ihe dara ada how come ọ na-eme eme ajụla m how come ọ bụ Chineke nọ n'ọrụ ọkwa ọ tụọla gị n'anya how come ọkwa shọkụọla gị mana achọrọ m ime ka ịghọta na oroma m ahụ ebiliwele oroma m ahụ agbanyewala mgbọrọgwụ okwu esiwela ya ike Uche, I doubt you. Aga m abịa hụ na arọ ọ ịhụtụbụ osisi ikuku buturu ya nọrọ n'ala mewa ọ ihe mega na oroma m ahụ Uche makwa na mmiri na-ezo ahụ maka na ị chere na nke ya agụgo Uche, aga m abịa na nrọ ahụ again. I need to revisit na that nke ugbu ị day. nwere ike ị gaghị ala ị nwere ike ịbịa na nke ugbu a ị gaghị ala ihe a putewe hụ ihe again. Clara try ya m Cherenụ ịbịa na nke ugbu a o nwee ka isi bata ha na my dream bi ime interrupt ị nwere ike ị gaghị ala ya ị hụrụ n'abalị a ị na-awa anya this afternoon I will visit that dream. ị na-awa anya as a matter of fact biskit ọwụ m kwere gị na nkwa ewetele m ya this morning atagaghị m ị ga-ata ya o Clara ị ga-ata ya biskit nzọrọ 500 naira ị ga-ata ya shame no dey catch you ma ị ga-atakwa biskit a Uche, shame no dey catch you sị na onye tafara atafọ ka ị chọrọ ma nne ebuli ihu gị elu n'ụtụtụ agba gị n'ala gị mara na ọwụghị m nwa Uche, ị ga-ata biskit a ị ga-ata biskit a Uche, ya bigger than this. Bigger than what? Emebozila mgbe ị nọ na-edimandị ya ọwụ ma hụ me agbara nke so mere nke nta fọrọ gị si na m wetara gị ya asị m ana m ata ihe gwara gị ụnyaahụ mezie ezi na ya dị were black liron machiere gị ya ma ewetazie ya ugbu a gị petọsịwa ọnụ keji black lion ọ dị Igbo mụrụ nze mama ọzọ n'ụtụtụ a anyị ga-eleba ya anya bụ okwu a Tanko Yakasai eji n'aka na ime onye Tanko Yakasai bụ okenye ma abịa n'ihe ndọrọndọrọ ọchịchị n'ala anyị elder statesman ka ọ wụ akwa na-aghọta ọ dịkwa na 99 years nke a bụ iji wee gwa gị na nwoke a abịa na ndọrọndọrọ ọchịchị Naijiria onwe ka ị ga-esi kọwaa akụkọ ya ị na-agaghị akọta Tanko Yakasai ya bụ nwa amadi apụtala kwuo na Naijiria nke ugbu a ka mma karịa Naijiria mgbe ndị ọcha na-eme gịnị na-achị na anaghị esiri ya agụgọ. You see this present Nigeria na him better pass than that one that time where Oyibo people dey rule us. Tanko ihe a bụ ihe Tanko Yakasai mere gịnị kwuru ya ebido na-arụtụ aka n'ihe ndị dịgasị gịnị iche iche iji back ya point ya. Anyị wee na-ajụ gị n'ụtụtụ a ị kwenyere na nke a ka ọ bụ na ị kwenyeghị? Nigeria nke ugbu a wepụchakwa sentiment kpa okwu gịnị aha wepụchakwa APC PDP apụga na ụmụnne ya politics aside kedu ebe ịkụ akụ n'okwu Tanko Yakasai mere gịnị kwuru Nigeria nke ugbu a na Nigeria nke mgbe ochie oge ndị ọcha na-achị anyị before 1960 how far kedu nke ka mma ị na-ekwu ya ga back kwa ya gịnị with points ọ dị oke mkpa mgbanụ ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyenyeke n'anya na akwụkwọ akụkọ Vanguard gezie ntị ndị uwe ojii ga-amalite ijichi onye ọbụla bụ ụgbọala bụ ugegbe ojii tinted glass na-enweghị akwụkwọ ikike permit malite n'ụbọchị taa bụ Tọzde bụ abalị 2 nke ọnwa Ọktoba anyị nọ n'ime ya bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị mmadụ tụfuru ndụ ha n'ihi ala ọma jijiji etikpeki mere na mba Philippines eruola 70 n'ọnụọgụ ebe ka ọ dị ndị nwetara ihe mmerụ ahụ n'ihi nke a ejupụtara n'ụlọ ọgwụ dị na mba ahụ. Naijiria nke ugbu a ka mma karịa Naijiria mgbe ndị ọcha na-achị ka Tanko Yakasai kwuru bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mmemme Indipenda Fubara akpọọla oku ka enwe udo n'ala anyị. Afọ 65 ala anyị bụ Naijiria gbara ọ bụghị ngụkọ statistics ka ndị Naijiria ga-eri agụrụ nri na-agụ ha ka otu jikọtara ndị ụka Kraịst bụ kan kwuru. Ya bụ nwaanyị ji ekwu okwu n'ihe onyonyo Arise TV aha ya bụ Somto Chukwu Mmadụ Agụ si n'okpukpo
si n'okpukpe atụ ụlọ elu third floor wụpụ ma merụọ ahụ ebe o buru ibu. Ọ bụ ihe gburu ya ka onye kọmishọna ndị uwe ojii isi obodo anyị bụ Abuja kwuru. Akpọbeghị bins akpọ, akara na-esi dị njikere ịnabata ndị gọvanọ si n'otu pati ọzọ n'otu pati APC ka Akpabio gwara Tinubu bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na kwụsị na ịdị na-eji iwu na-enweghị isi na ọdụ na-akụ ndị Naịjirịa na-akụ ndị ọrụ Naịjirịa mgbọrọ ka otu jikọtara ndị ọrụ ala anyị bụ NLC gbara ọchịchị etiti. Uche Ọ dị ego ịma ụdị iwu ndị abịa na-ewepụta na ọ na-efevọcha ọtụtụ ndị mmadụ n'ala anyị. So ọkwa ihe a ga-eji nwee ike review you some of them. Ị na-aghọta lekwanụ enwe ndị kekwanụ ndị emere before a ga-abịakwanụ kpochapụ review ya mara ha afọ ya. ike gboro ka ọ dị Akpabio onye isi oche ụlọ nzukọ Senate Godswill Akpabio apụtala kwuo na akpọbeghị bins akpọ, akara na-esi ya agba onye isi ala Tinubu na ya dị njikere ịnabatakwu ndị gọvanọ si n'otu pati ọzọ n'otu pati APC na njinji ga-ejikwa na n'oge na-adịghị anya ị hụrụ ndị gọvanọ ọzọ dịkwa n'otu pati ndị ọzọ na-awa anya ha ga-emecha join ya APC no matter of time na ọ bụ matter of gịnị time. Onye kọmishọna ndị uwe ojii isi obodo anyị bụ Abuja apụtala kwuo na ya bụ nwaanyị ji ekwu okwu n'ihe onyonyo Arise TV aha ya bụ Somtochukwu Maduagbo na ihe gburu ya bụ na o si na okpukpo atụ ụlọ elu third floor wụpụ ma merụ ahụ ebe o buru gịnị ibu. Uche how you see this talk na ike gboro third floor ka ọ ga-esi mapụ. Ihe akpọ risk ka o tekere o. Ihe a wee ezigbote risk ka nwaanyị a mere gịnị take. Uche for my own mind na ha go look melecha okpukpe ụlọ dị atọ gị si ebe ahụ n'onwe m ọmama na m ga-anwụ ma m uduga ihe. Ọ dị ego ndị uwe ojii apụtala kwuo na ọ bụ ihe gburu nwaanyị a na dịka o si na ya bụ third floor wụpụ kwam inweta ihe mmerụ ahụ o nwetara eburuzie ya gaa ụlọ ọgwụ na mgbe eruziri ụlọ ọgwụ ebe ahụ ka a nọ kwupụtazi ya dịka onye mere gịnị nwụrụ anwụ. Nwaanyị ọma you get as this in the sound for my ear. Ike egboro third floor o wee bụrụ ya ka ọ dị otu jikọtara ndị ụka Kraịst n'ala anyị Christian Association of Nigeria ma ọ bụkwanụ kan na aha mkpirisi bekee apụtala ha gba ọchịchị dị ugbu a bụ nke onye isi ala Bola Tinubu nọ n'isi ya na ọ bụghị ngụkọ statistics ka ndị Naijiria ga-eri ka nke a mịpara nke a ka nke a mịpara nke a ka agbakwara nnụnụ nne ya efe akakleti ala nke a ọnụ binsi adaala ọnụ rice agbagoola anyị eme na nke a anyị akwụọla ụgwọ nka n'ọnwa ihe ndị Naijiria ga-eri na agụrụ na-agụ gịnị ndị Naijiria agụrụ nri hunger day a na-agụkọ ngụkọ na-enweghị isi n'ọdụ na-anaghị reflect n'ihe anyị ji anya anyị eme gịnị ahụ na-anaghị reflect as inflation agbadaala o mekwala nka Uche dọla agbagoola ọgbatuole still ihe eji azụta ihe n'ahịa ihe otu iko binsi na-egbu ka ọ na-egbukwa ihe otu iko rice na-egbu ka ọ na-eme gịnị ka ọ na-adakwa ugwu ụlọ na-arịkwa statistics niile a na-agụkọ dị ọ na-reflect kwa ọ dị ego ya bụ otu jikọtara ndị ụka Kraịst n'ala anyị agbala ọchịchị dị ugbu a sị ha kwụsị ịdị na-edisiv ndị ha na-achị ha kwụsị ịdị na-eji statistics ka agbakwara nnụnụ nne ya efe every time. Uche ọ dị egwu na mmemme indipenda fụbara akpọọla oku ka enwe udo n'ala anyị mana ọ chụrụ ndị ihe anya ọ dị egwu oku nke ọkpọkwara akpọ ọ dị n'elu nke akpọrọ akpọ ka anyị gaa n'ihu. Naijiria nke ugbu a ka mma karịa Naijiria mgbe ndị ọcha na-achị ka Tanko Yakasai kwuru. Nke a bụ isiokwu anyị ga-eleba anya n'ụtụtụ a n'ihi ya bụrụ na ị gabeghị na Facebook anyị ị ka nọ na village gị eme IT gbapụ ya ọsọ gawa Facebook ị garuo Facebook search ya maka Echo FM ECHO FM kliki kpam kiriwe anyị live ebe ahụ
zibatakwara n'anya ozi gwa anyị ihe i chere gbasara ya bụ Okwu Tanko Yakasai kwuru na Nigeria nke ugbu a beta pass that one that time wey Igbo people dey rule us before 1960 ike gboro ebelebe egbuola na mba Philippines dịka ala ọma jijiji earthquake bịara nnọọ taa isi mmadụ ruru 70 people ebe ka ọ dị asị iruo n'ụlọ ọgwụ ndị e nwere na mba ahụ ndị mmadụ ejupụtala na ya ndị nwetara ihe mmerụ ahụ n'ihi ala ọma jijiji earthquake a gwanụ m ihe mere anyị nwa bụ ndị Naijiria na-agaghị ekele Chineke eziokwu uche ihe awụla ihe anyị na-anaghị eme experience n'ala anya gwa m ihe mere anyị na-agaghị eme gịnị ekele Chineke harakwa anyị eme na experience a lot of things but ịhụrụ nke earthquake anyị akụrụkwa chim Chineke anyị na-akọ nkakwa n'ihi ya no mata otu ọbụla ọ dị kelee gịnị Chineke kelee Chineke leenụ ya 70 people amụgo na mba Philippines n'ihi ala ọma jijiji earthquake uche ndị uwe ojii ga-amalite ijichi onye ọbụla bụ ụgbọala bụ igobe ojii ya tinted glass uche mewe na mgbe ọnwa ole na ole gara aga ha kwuru na ha ga-enye ndị mmadụ ti Ọktoba na onye ọbụla nwere ụgbọala bụ tinted glass na ọ ga-nweta ihe ngafere ihe nzere ọ ga-eji na ma Clara nwoke ọcha talk is cheap talk is cheap o nwere ka ị ga-esi kwuo okwu gị kpanye onwe gị uru ị bụrụ onye na-ekwu okwu ị naghị emezu okwu ọnụ gị mgbe ọzọ ị pụtara kwuo okwu ndị mmadụ ga-elebo gị anya ọ dị nnọọ ka onye every morning ya pụta agụwo ndị agbata obi arọ mma pụta subiarisida agụ yes forget person no go follow na play echi aga ga-abịa achị asị nwa nke dị funny a ga-achịnyekwara gị o asị na dị funny onye ọbụla alakpuo the following day gị repeat ihe anya ọzọ si una person no go follow you play ndị mmadụ achịnyekwara gị ọchị echi ebelebe ga-egbu ị ga-eti agụ ahụ onwe onye ga-eme gịnị ga-apụta otu a ka ọ dị n'okwu a ndị ihe awụ the first time anyị na-anụ ụdịrị okwu a ekwucha akwa ya o nwere ihe a ga-eme gbasara nke a amaghị ka ndị mmadụ ga-esi ọkacha ndị nke na-anya ụgbọala bọs ga-eji enwe tinted glass tinted onye ka a na-akpọ sunshade o nwere ihe dị iche na sunshade na tinted ị na-enwe tinted glass ebunye mmadụ n'ime ụgbọala agaghị ahụ ndị na-ebe ahụ ọ dị mma na aka chapụrụ ihe ọbụla bụ tinted maka nchekwa ndị mmadụ maka nchekwa ndụ ndị mmadụ o nwere ka a ga-esi fagbuwe mmadụ n'ime ụgbọala gị tiwe mkpu ndị mmadụ ahụ ka isi eme aka otu a asị onye a ebelebe egbugo enwe ihe meganụ biko dịka e kwuru ya ka emezukwa ya bụrụ na ụgbọala gị bụ tinted tata inye enyi ha taa enwere ike jichie gị uche ekwemere mgbe ha zelitekwara isi maka ihe a n'ọtụtụ ụgbọala ndị mmadụ lee glaasị ya pịawasịcha biko to avoid problem biko gbanwee ya ọ dị oke mkpa ọ dị ka anyị tụgharịke n'okwu ebuje nnọọ jeme ka ị nọrọ ka o si wee hịọtụọ na akwụkwọ akụkọ Daily Post wee ebe ebelebe nọ wee gbuo wee ebe mgbadamgba nọ wee gbaa akụkọ ya ka nkụ nwune Bengasan akachapụla ya bụ mfanye aka n'ụkwụ ha bagidere ebe ka ọ dị Dangote ekpetala ịkpọghachi ndị ọrụ ahụ ha chụrụ achụ bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ugwu nọ n'abụmọnụ ka onye bụbu onye isi oche ụlọ nnọchiteanya ala anyị bụ Yakubu Dogara kwuru n'ihi ọnọdụ enweghị nchekwa na ụbịam na ụkọ na-arị elu ọjị na mgbago ugwu ala anyị oke ntọrọ mmadụ emeela ka ndị bi na steeti Nasarawa na-anọzi n'ime ụlọ n'ihi ụjọ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na gọvanọ steeti Kano bụ Abba Kabir agwala onye isi ala Tinubu ka o wepụ onye kọmishọna ndị uwe ojii steeti Kano bụ CP Ibrahim Adamu Bakori bụ onye kọmishọna ebubo na ọ naghị erube isi n'iwu o nyere ya ụbọchị Indipenda gọvanọ steeti Ọshụn bụ Ademola Adeleke agbagharala mmadụ 36 dị n'ụlọ mkpọrọ ndị e nwere na steeti ahụ
bụ akụkọ na-ada ebelebe n'akpụkpọ akụkọ Daily Post. na ya bụ otu akpụkpọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mmemme ncheta afọ 65 ala anyị bụ Naịjirịa gbara. Otu pati APC kpara Naịjirịa aka ọjọọ ka Peter Obi kwuru. Onye kọmishọna ndị uwe ojii steeti Abịa adọọla ndị uwe ojii steeti ahụ aka na ntị gbasara ịdị na-ewepụta eserese foto onye a na-enyo enyo na ọ kpara arụ n'ọdọ nzirịta ozi soshal midia. Amamaka iko Champions League, otu egwu bọọlụ PSG mere ihe tụrụ Barcelona n'anya, ebe otu egwu bọọlụ Monaco na otu egwu bọọlụ Manchester City dara ụkọ ọkpụ goolu abụọ. Otu egwu bọọlụ Arsenal emerie otu egwu bọọlụ Olympiacos. Gọvanọ steeti Ebonyi bụ Francis Enwefọrọ apụtala kwuo na ọ bụ okpokpo asị bụ akụkọ ahụ na-efegharị na oji ya ahụ. Uche ochigodo ahụ enwe na-anarị ahụ. Uche mmadụ na-anọtụ ya enwe ọrịa akọm. Ebugharịwa rumo. Ojizi ahụ ya wuru rumo. Ebugharịwa rumo. Ọ dị egbo. Onye ọbụla na-achọ ihe ga-awọrọ ya kọntent. Onye ọbụla na-achọ ihe ọ ga-abụ postu alaik ya, akọment ya. Ndị niile dọọ trafik. Ashia ya. Mana ị na-epostu kwala ma egene gbado anya. Ịma nke a na-akpọ cyber crime. Ị ga-agbalị gọgụlụ cyber crime. Ka hapụkwa esi a ga-adọkpụrụ gị gaa ụlọ ikpe gị sọ maka na awụ m ogbenye, ọ maka na enweghị m onye na-ekwuchitere m. Ị na-ekwutọkwa aha mmadụ na-epostu ọnwụ ya mgbe ị na-everify hụ, dịkwa njikere maka cyber crime. Thank you so much. Amamaka iko Champions League, otu egwu bọọlụ PSG ha ebelebe amere ihe tụrụ Barcelona n'anya. DJ Mas agbarụọla ihu mana anyị ga-ekwu ya ekwu. DJ Mas ọ bụ onye otu egwu bọọlụ Barcelona. Afọrọ ha mmiri yesterday. Barcelona kara n'obi. O nwere nwa nke a na-akpọ Mendes, Nuno Mendes, if I'm not mistaken. Inweta ka o si pocket ya Lamine Yamal. Lamine Yamal agbaka bọọlụ. Chai, that guy na-agba bọọlụ. Ọ na-agba bọọlụ akpa. Lamine Yamal na-agbabazi ọnụ, ọ gbaka bọọlụ. Uche o buru bọọlụ. Ihe ọ kpakwara ha. Chineke nna. O nwere nke ọ kpara ha azịza ka ọ zara ha. Chineke me. The guy good. Too much. The guy na bọọlụ. Lamine Yamal. Mmụọ nwoke nwere m ike ịgụ ya Yamal. The guy good. A gwara nga eziokwu. Lamine Yamal. Mana ha bụ ụzọ nyesio goal. Otu egwu bọọlụ Barcelona bụ ụzọ nyesio goal site na aka Fermin Lopez, if I'm not mistaken. Eche na ọ gwụla PSG, otu egwu bọọlụ PSG asaa ya. Abata na agba nke abụọ second half emerie otu egwu bọọlụ Barcelona. Nke Manchester City, Erling Haaland nwa nke asụnye the guy good na ahụ. Too much. O nyere brace. Manchester City eche na ọ gwụla. Eche na anyị na ọ gwụla. Monaco asị ha mba o. We no ga allow na o. Monaco asacha ya 2-2 ka a gbara ha. Surprising. Otu egwu bọọlụ Arsenal ejiri ọkpụ goolu abụọ na-asataghị otu merie otu egwu bọọlụ Olympiacos. Ọkwa na-aghọta ya bụrụ ka Bukayo Saka na Martinelli si wee yọrọ otu egwu bọọlụ Arsenal goal. Amami na-aghọta ya bụrụ ka Arsenal si merie, mana mmiri ndị Arsenal a na-eku ndị mmadụ n'anya. Ụfọdụ ndị mmadụ maka Arsenal si akpa agwa ha wụ that club na-adị inform. Mana Asha yewa trophy ga-ehụ na Man United ga-ebu trophy ha agaghị ebu, ga-ehụ na Chelsea ga-ebu trophy ha agaghị eme gịnị agaghị ebu. Iji maatụ last season anyị nọ na-hype Arsenal Chelsea eburu trophy abụọ laa. Arsenal agbara aka trophy ihe riri iwu na anyị dị inform bụkwa na Champions League kete kpọọ ọ dị ego. N'ihi ya winning ha anaghị ekuzi ndị mmadụ n'anya. Ọ wee mere asị na normal 10 na win asị mgbe a ga-ashị anyị trophy agbara ha abụrụ ha error. Onye kọmishọna ndị uwe ojii steeti Abịa adọọla ndị uwe ojii steeti ahụ aka na ntị gbasara ịdị na-ewepụta eserese foto
onye a na-enyo enyo na ọ kpara arụ na ọdọ nzirịta ozi soshal midia na-enwe ka esi jide onye a na-suspect a suspect ọ baghị uru ịbịa wepụtawa foto ya na ọdọ nzirịta ozi soshal midia tutu ruo mgbe ya ekpere ya ikpe ama ya edo anya na onye a wee criminal ọkwa ị na-aghọta mụ nwa akwadoro nke a akwadoro m ya ọkwa ị na-aghọta o wee bụrụ ya Peter Obi apụtala kwuo n'otu pati APC akpaala Naijiria aka ọjọọ. Uche umi ọ dị n'okwu a? Ike gbara mana otu pati APC si ha nwachiri ha yes. Ịhụnanụ. Ịgụọla akwụkwọ gọvanọ steeti Imo dere. Eji n'aka na ọ ga-arụtụ aka ịgba otu pati APC tiri. Ịkpọ onye otu pati a ga-asị gị na ha nwachiri ha yes. Ha nwachiri gịnị ha yes. Leenụ ya gọvanọ steeti Ọshụn bụ Ademola Adeleke agbagharala mmadụ 36 dị n'ụlọ mkpọrọ ndị e nwere na steeti ahụ mere anyị ji ekwusị ekpekwala ka e gbuo gị kpewe ekpere Chineke ekpekwala ka ị daba n'ọnwụnwa ebe a ga-egbu gị onye gara mkpọrọ nwere ike ịpụta they don't forgive them. For person wey don die, you don die. You don die. If you kpai, you don kpai. Finitiri aka na-ekwu nke a gọvanọ steeti Adamawa. Agbara kwa mmadụ 6. Mmadụ 6 gbaghara ha. Yesterday they hapụta. Bụ ndị kpara arụ asị ya arụ ndị akpara. Mana na asị na ha enwewe na mgbanwe na agwa ha. Na-enwe na ihe mgbanwe dị na agwa ha. Mana onye nwụrụ anwụ, onye a narala ekwentị ya, onye nyere BP ya nọrọ na high blood pressure nwụọ anwụgo. Person wey kill am don come out. Don come out. Akpadoghị m nke a. Ị hụrụ m nwa? Lailai tu lailai akpadoghị m ya. Ị hụrụ amnesty a na-enye ndị ohi? Asị agbara nke maka na ụfọdụ ndị a na-enwe obi. Agbago obi ụfọdụ ndị a na-enwe ị ga-agba n'aka. Mana ịhụ na nke ahụ nke Adamawa steeti ọ sị na mkpamkpa ndị akpara. Agbago obi ndị a na-enwe mana lugbe kpọpụtala ha. Ị ga-agba n'aka. Ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya n'akwụkwọ akụkọ Punch. Gezie ntị. Naijiria chọrọ ndị ndu aka mkpọmọtọ maka ntute ya rịba ịgba ka Natasha kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na iwepụ ego mkponye aka fuel subsidy rara ahụ mana ọ bụ ihe dị mkpa ka Tinubu kwuru. Otu ọha na eze ndị Igbo apụtala kwuo ya ha na a na-emegbu ndị Igbo emegbu ma kpọọ oku ka atọhapụ Nnamdi Kanu. Fubara achụọla ndị kọmishọna ya niile na ndị ọzọ. Okpukpu ụgbọ mmiri kpuru na steeti Kogi ọnụọgụ ndị tụfuru ndụ ha na nke a eruola 26 26 people. Ebe ka ọ dị onye isi ala Tinubu eruola uju ọnwụ ndị a tụfuru ndụ ha bụcha nnọọ akụkọ ndị anyị hụrụ dara dum n'akwụkwọ akụkọ Punch. 26 people. Just like that o. Ka anyị gbapụ ya ọsọ nyonye anya n'akwụkwọ akụkọ The Statesman. Mgbagezie ntị. Afọ 65 65 years ala anyị bụ Naijiria gbara. Iyi ọha egwu mkpamkpa ndị ọkpa egbe banditi na-akpa na ntọrọ mmadụ ewetarala ndị Naijiria oke ihe mgbu ka otu jikọtara ndị ụka Kraịst bụ kan kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman. Na ya bụ otu akwụkwọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na anwụchiela mmadụ 4 maka ibu egbe ezu ohi na ịganye aka n'ịtọrọ mmadụ na steeti Anambra. Anọ m n'ihe ize ndụ ịnwụ mgbabiri ọnwụ ka Nnamdi Kanu kwuru dị ka ọ bịara gụpụtacha ọrịa dịgasị iche iche ọ na-arịa n'aka ndị DSS. Ị nụrụ ya nke ọma n'akwụkwọ akụkọ The Statesman. Ama m na-aghọta ihe a. Ama m na-aghọta ihe a. Ọsọ ga-anwụ sudden death. Not in danger ịnwụ sudden death. N'ihi ọrịa ọ na-arịa na ndị DSS abịa epentịgharịa okwu si na ọwa asị na nke a ihe na-arịa wịara asị ya nwa m ahụ ya nwa m ihe ọ na-agabiga. Naijiria ike gwọrọ. Ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ oghere je ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi unu manụ ka anyị si eme ya anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu agbadoro ụkwụ n'Okwu Tanko Yakasai kwuru na Naijiria nke ugbu a ka mma karịa Naijiria mgbe ndị ọcha na-achị. Anyị wee na-ajụ gị sị
ikwenyere ka ọ bụ na ikwenyeghị gaa Facebook zibatara anyị ozi anyị na-alọghachi na nwa mgbe nta n'ihi ya agagharịkwala agagharị. You love music? You love Echo FM 100.7. Echo FM 100.7, the fresh news people. BZOB Records and Entertainment in collaboration with Freshi Bugatti, the queen of the talking drum. My name is Barry Cosmos, the radio Mashada with one on radio. My name is Onyagro Chigozirim, popularly known as Number the Sports Chef. And my name is Urinaya. I'm Buchen na Clevo no hangma grandma ya sirin ko. I am the love god. 65 years, no be rice and beans. Happy Independence, Nigeria. Happy Independence to you out there. Happy Independence Day. Happy Independence Day to all the beautiful Nigerians out We there. say Happy Independence Day to Nigeria. So on behalf of Clan Chief Professor Chimezie Kingsley, KSC Ebubemba Ikeduru, CEO of Echo FM, and his beloved wife, the co-CEO, Chief Lady Maureen Kingsley, Odiukonamba, and the entire staff and management of Echo FM 100.7 Owerri. Myself, Mary, the slim diva, your most adorable, the head of programs, is wishing everyone happy independence. Freshi Bugatti is in the building. All right. Kai, Malam, what I do? What I come for? All right. Please, everybody join us live on Facebook because it's happening live here on the show. Everybody, the only engineer with the title for good morning and welcome. The spot chef is in the building. Of course, I mean, and then four. I find you a disappointment. Oh, wow. Malam is here. Best beauty. Everybody is here. Come, best beauty. See, I know say things no good for you. Because things good for you can't come front face, carry hand, but put head. Come, I better put that camera for your face. Man, I see. See? Everybody stand, please. Welcome aboard. The Slim Diva. Where should Ron go again? I'm here. Happy Independence. Happy Independence, everybody. It's the Independence Day celebration. Kai, I don't know why this woman considers me Uche.
Yep. Come stay here, carry your wife, come over. Oh, no, take a city game. You can come over here. Go that side. What do you mean? One number one, Mona Barry Cosmos. Can you imagine? Barry Cosmos. Let's leave it like this. Let's leave it this way. They say behind every successful woman there is a man at the front. Oh yes. At the front. You don't change them. You don't change them. There's a man at the front. I like that one. I like that one. Mistake. The love God. Do you accept that one? Well, as long as there's love, everything is fine. You know the bring bedroom voice. When you hear that, well, you don't change. You know the bring bedroom voice. Come here, please. Everybody, welcome to the Independence Day celebration. Okay, today we are taking a look at Nigeria 65. Let's just go there. Where are we starting from? Oh yeah, Nigeria 65. Uche has something to tell us. Before we go to Uche. Okay. Before we go to Uche. Uche always spoil things. He go spoil one thing now. Okay. Here your wife go begin quarrel. I don't need that quarrel. I beg your pardon. Can he mean by they always spoil things? How? They always quarrel now. Kedu I say maybe How? Uche, how? On a man accused wrongly. Honestly speaking. All right. Uche, carry over. I hands up. I bring it. I take it back. Okay. Nke bụ eziokwu bụ na ịma asị agba mbọ ya akụọ n'ogbe. Abi? Ya masị gị no my language, ya masị gị anụ na ya. Mana awụ m onye Igbo. Kọọ Igbo one. Bam. Agba mbọ ya akụọ n'ogbe, agba abụọ ya akụọ n'ogbe, agba atọ ya akụọ n'ogbe. Get where you go reach, they go say whether na ogbe ka apịara akọ. What's Ogbe? What is Sorry, Ogbe? I don't understand. Ogbe is just like a wall. No result. If you do something, no result. If you do another one, no result. You no go enter. Ogaba. Thank you so much. Here with the condition, this our country where Nigeria hotara onwe ya n'ime ya. All right. For 65 years now. 65 good years. Kete popo eji ole nnege kokororom. Ile anya many people know na Nigeria na they are not happy with what is happening. Okay. N'ihe na-eme n'obodo anyị abụ Nigeria. Mere nji lakpu nra. Chee echiche nke mbụ chi abụọ. Paul Clara nwoke ọcha. Yes, Uche. I should come out and contest for president. You know, so I'm using this opportunity to solicit for your vote, and for your vote. Thank you so much. No, we have some Yoruba people here. And we have Hausa people here as well. I am at your back. Thank you so much. I am padoring you. So you want to become first lady? Thank you. Yeah, exactly. First lady. Look at Can you imagine? Okay, wait. Why do you think you are qualified to become president? Why? Yes. Why do you think you're qualified to become president? You know what? We handle all this country called Nigeria. I'm going to change many things. Starting from our economy. I'm going to turn it around. Objection. No. Sorry to be a spoil sport. But what makes you different from our other politicians? I wonder. If the shoe that you promised Clara, you have not bought it till today. And then we have a Yoruba man. We have a Yoruba man who is the leader of the country, and he's saying that he's going to come back for second term. Okay, am I Yoruba? Mgbanụkọ dị ka anyị leba ya anya. Tanko Yakasai, nwoke dị 99 years. Ị nụrụ ya nke ọma. Bụ onye ama ama ma abịa na ndọrọndọrọ ọchịchị obodo anyị abụ Nigeria. Nwa amadi apụtala kpuo na Nigeria nke ugbua ka mma karịa Nigeria mgbe ndị ọcha na-achị. Anyị wee na-ajụ gị true or false. Kedu ebe ịkwụ akọ? Ị kwenyere na nke a ka ọ bụ na ị kwenyeghị? Ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụ 0911 20022 0911 20022 ma bụkwanụ 0707 454 1014 0707 454 1014 ma ọ bụ gị gaa na Facebook anyị ịgaruo na Facebook saachị ya maka Echo FM ECHO FM kliki ịkpam kiriwe anyị live gịnị ebe ahụ anyị nọkwa na YouTube Instagram ọkwa ya gị garucha ebe ahụ Echo FM dede mana zibatara anyị ozi na WhatsApp nke ahụ ka anyị ga-ewere n'ụtụtụ a n'ihi ya
gbalịa mee nke a. Ị bọọla chi ye? Uchenna nwa God. Ya gaziere gị nọ. Nwanne ya na nna ya mụziri amụzi bọọla chi. Otu a ka ọ dị. Onye na-enye Clara ihe niile ọ chọrọ, ihe Clara richaa ya agụọ. Uchenna Chichi anaghị na-agbalị. Ndewo. Chief mmadụ nara enyi ọha wan. Ezi m ụmụ akụba ezi m ojebe kwembere na-akpọ. Ya atụ m ya dọrọ nọ na mma. Akwa nwere ihe ndị emezi ugbu a ma onye ekwuru okwu a na amandị ọwụ mmadụ ka a na-arịa. Ọwụ mmadụ ka a na-arịa. Ewekwuliwe isi na onye a na how many years? 99 years. 99 years. Anyway, ihe ọwụla ekwuru bụ ụna ebila m kwere bikọs bren ya kpakọta ihe ọnụ ihe ọwụzọ gba ọkara mma ọkara mmadụ. Elee ihe o ji pụta ugbu a ya sị na Naijiria ka ugbu a na ọka nke mbụ mma. Elee ihe o mini Naijiria na-ewe obodo erega akpara ese erega 13,000 Twitter na-eri ya 100 ya sị na mgbe a na nke ugbu a na ọka nke mbụ mma. Ma brother, biko ndị owu na-eweliwa ọmachaghị ihe omege bikọs ya machi ya manye ihe omege ọ ga-ekwu okwu o kwuru mmadụ na-anwa na-egbu ebiri ebe ọbụla iri mepere ekwentị egbuo na 100 ebe egbuo na 1 billion ebe egbuo n'ebe ihe na-ada ebe niile obi adị ya mma ya sị nke ugbu aka nke mma uche achọghị m ikpokọtogwe ma nwere ta ga-ekwu atụ enwere ike ime akpa nwata ajọ okwe ya bịa ebe ajọ akwa weta ebe m na-eje ka ọ dịwa ya mara ihe ọ na-ekwu bikọs ọpụ ọlawala alawa ojighị uchi ekwuge ya dọrọ na mma chief mmadụ ka a na-arịa. Ndewo ya gaziere gị ezigbote oyim chief mmadụ ka a na-arịa. Ị bọọla chi? Ezigbo mmadụ olu ya na-ada ụda n'igwe okwu. Nwana ya eze na-ata njaba ya gaziere gị nọ. Ọmịnụ odogwu na redio. Ndewo. Ara nwoke ọcha ụwa mara ụlọ mma. Makwara go. Biko si gwa ka mbụkwa nwa na-ayọ eze na-ata njaba. Biko onye gburu ihe ahụ? Tanko Yakasai. Ị na-atakọ ya ahụ ọ na-ata. Ihe elekwe bụ otasi ya dịka nkwụ ọ tara ata. Naijiria ka okwu ọkụ ugbu a Naijiria ka Goodluck ọ Naijiria ka Obasanjo ka ọka nọ n'ime ya. Ọ sị Naijiria nke ugbu a this present Nigeria. Onye kpọpụtara onye elebe onye asị pụta ego ole ka e nyere ya. Ọ nwere eziokwu na ị na-ekwu okwu na ọnọdụ ndị ọcha dowere ya adịghị mma mana ka ndị nke dowere ya ugbu a kacha njọ kacha o jebụrụ udere na njọ paskal kapịara uchi ekwukwuru ya ọzọ ndị mmadụ anụ ya udo dịrị unu aga maka nwa na-aya eze na-ata njaba. Ya gaziere gị nwa na-aya eze na-ata njaba na Facebook anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a Comrade Ompadek Chidozie Nwosu isi ụmụ ọkanne dị na kansụl ime obodo ha ji egbe ma nke steeti Imo zibata ozi gị isi ọ bụ the most peaceful community e nwere na steeti Imo. Isi ụtụtụ ọma ndị Eko FM na Tanko Yakasai o kwesịrị na ọka enyocha ya ụbọrọ ọ sị Chineke gbaghara ya. Tanko emejọọla ọ dị egwu gaa n'ihu nwaanyị ọma. Na nke a si n'aka Mary Uneze Chikodi Mary Ann isi ike na-ebuzibata ozi ya. Uche ọ sị ụtụtụ ọma my people. Ọ sị enwekwa n'oge dị n'ịbịa nnọọ ọbịbịa compare iwa na Naijiria nke mgbe ochie na nke ugbu a na ka ị hụrụ na nke ugbu a na enwekwa ihe rụga ọrụ n'ebe niile na-enwe ihe rụga ihe gaga agaga ọ si site n'isi ruo na ọdụ na-enwe ihe gaga aga na mana ka ọ dị na anyị lukwukwara good na ijisi ike na nke anyị na-eme. Ya gaziere gị anya ahụ n'ozi gị n'ụtụtụ Adadije Osi Ọgbakọ ọ sị hụrụ ndị ọha nwadosara anyị ọnọdụ anyị nọ n'ime ya ugbu a n'ihi oke mmaburu ego ọha na eze na anya ukwu na Tanko Yakasai ya na-ekwu okwu a ọ taala ahụhụ asị common man na ọ dịzi oke ka anyị chefuo ya. Ya gaziere gị nọ Dadijo nke akụchapụla ewe gịnị na-eme ị ga-agbalị kpọghachi ka ị wee nwee ike gwa anyị uchere obi gị gbasara isiokwu anyị ji n'aka n'ụtụtụ a. Ị bọọla chi ye? Ị bọọla ye nwanne m nwoke? Ndewo. Nwoke ahụ na-ekwu okwu ahụ ọ na-ata ka ọ tara je lekọtara na-etaga nna ya o kwesịrị ịpụta ya pụta gari ebe ya gara n'ime ahịa kwuo okwu ahụ ọ bụrụ na n'ime wuo ya ya pụta wee bụrụ na aha dị ma ndị kedị gị na aha ha gị kwukwu ha nọ n'ime wuo ya kwesịrị na ibutere ya niile ebutere ya na-ata dị ọma ihe ndị common man onwe ha ghọtara ndị nwa dị ka anyị nwa nkwụ ga na ahụ ya pụta na kwuo ya ka anyị hụ ya gbazi aka na ndị ya chetere na ahụ adịghị ọrụ ndị chọkwụ na-emepa nna m area report
emega na vile emega eri ya ebe ọtụtụ ibu ha jaba na ụlọ chetukwa program ya so at onye na-agwa sị ndị emega na ebe nọ na ndị emega n'ime ya ndị emega na street gị ya akpọ kọgwanụ oke chere ekene ka i were ọnụ gị gwa anyị ihe na-eme ọkwa ya chere ekene na ebe ahụ anọ m ya ime ihe ị ga-eme onwe ka isi hụ nnọọ ije agbọ ma ọ bụ ikekwe o nwere ihe ị chọrọ ime ka ndị ụlọ mgbasa ozi redio nụ maka ya ị chọrọ ime ka anyị mara maka ya ị ga-agbalị ibusi ekwentị gị ugbu o nwere akara WhatsApp anyị ga-akpọrọ gị zibatara anyị ozi ebe ahụ ịnụ ndewo ọ bụ otu anyị si eme ya ebe a eji m n'aka na ibutuola ekwentị gị ihe ị ga-eme ma o nwee nnọọ news ị chọrọ ka anyị rụtụ aka ma ọ bụ ihe ị chọrọ ka anyị tinye ọnụ na ya ga-eji nwayọọ zibatara anyị ozi na WhatsApp site na akara ekwentị a bụ 07074913438 were ya ọzọ 07074913438 ka ọ dị na Facebook anyị n'ozi nke a si n'aka oke si ma ọsọ ụtụtụ ọma uche o si ohi zibata ozi ya ọsọ uche na amụbeghị ya mgbe ndị ọcha na-achị obodo anyị bụ Naijiria n'ihi ọ gaghị etinye ọnụ na nke a n'ihe ọma bụ na Naijiria nke ọ na-ahụ ugbu a ọ dị very bad o wee na-ajụ m si uche kedu mgbe Hope Uzodimma ga-agbaghara ndị ụlọ mkpọrọ ịjụga m nwa asị PA Clara gaa n'ihu anyị ọma ozi nke a si n'aka Oriakụ Eziala Amadi si State Secretariat zibata ozi ya n'ụtụtụ ọ si asị ọcha n'ikwurụta aha nwoke a si ada Yakasai na ọ si mfat na ịhụrụ uchere obi nke nwoke a n'ọjọgburu onwe ya na ghọta ndewo o wee bụrụ ya gaziri gị nọ ịbọọlachi ye ụtụtụ ọma ndewo gaa n'ihu nọ nso onye na-asị na Naijiria nke ugbu a ka nke mbụ m ọ na nri ka ọ na sekuriti ka ọ na pier ka ebe anyị etibido ebere uche ọkwa last time ego ka a gwara anyị na that lady journalist na ya dị aka n'ụlọ ya ka ndị omekome ga-agbagbuo ya kịta ọ bụzi na ụlọ elu ka o si daa ha kwụsị idisiv ndị mmadụ ndewo ya gaziere gị nwoke ọma enyi ọha o wee bụrụ ya ka ọ dị na Facebook anyị n'ozi nke asị n'aka ezigbote ọyị m Cliff David Nnamdi Egbu Okporo isi ụmụ nji irete zibata ozi gị esi Tanko Yakasai ọ naghị ekwu eziokwu ọkwa ị na-aghọta na ọ dị too old ya gaziere gị gaa n'ihu Clara na nke a si n'aka Prince Harrison ọ si ya bụ nwoke a Tanko Yakasai ọ si onwe ọhụhụ ụzọ maka na ndị ndu ala anyị bụ Naijiria na-enwe nke nwere ọhụhụ ụzọ n'ọpụta Chineke bi n'eluigwe nwere ike ịbịa nyere anyị ala anyị aka ma ọ chọọ ma ọ na-achọghị anya ahụ n'ozi gị na ụtụtụ a ọjị Michael ọsọ uche na Clara ụtụtụ ọma ịwa ọjị Michael si ọlọ isi uche na ana m agbalị ebe Clara dị Clara n'aka nke ya na-agbalịkwa ebe mụnwa dị ọ dị egwu ọsọ uche ihe nwoke a kwuru na ọwa asị na ugbu a ka njọ na agụrụ akarịala ugbu a karịa ka ọ dị na mbụ na udo dịrị anyị ya gaziere gị nọ ịbọọlachi ye ụtụtụ ọma ndewo anyị dị mma gbapụ ya ọsị nọ aha nwụ Chief Emego 1 gaa n'ihu esi m mba nọ na-akpọ biko nwere nchọrọ ịjụ jụwa ihe mere Naijiria ji wee dị otu a ihe mere Naijiria ji wee dị otu a kedu ka ọ dị ụmụ otu ọ dị m nkịta na anụ ma aghọtazi ọ dị egwu amaghị m ihe mere Naijiria ji wee dị otu a kedu ihe i chekwara na mere ya because some of those things ndị a na-eti ego na na-eme nke a na-eme nke a o nwere ma ghọtazi ndewo mgbe ị ghọtara ya gị kpọghachie ọ dị egwu gaa n'ihu nwaada nwoke ọcha Clara uche nke a si n'aka James ọsọ onye ụkọchukwu n'oshi Progress Line dị na Nwaorie Lane Douglas sibata ozi ya ọ sị ụtụtụ ọma uche na Clara nwaanyị ọma ndewo ọ sị na ọghọta ihe ndị a na-ekwu na-aghọta
na ha ụkwa n'otu n'ime nsogbu ndị ala anya bụ Naijiria na-agabiga. Ọ dị egwu ike gwọrọ ịbọọla chi. Uche, good morning. Ụtụtụ ọma. Biko nwoke unu na-ekwusi na Naijiria azị mma ugbu a icheke kpọla na ọ ga-enwekachi ụlọ dị iche iche nwekwa n'ego na họteelụ ndị ọrụ na abroad ya na inwe ihe ndị onye ahụ nwere Naijiria ọ ga-adị gị mma. Ọ dị egwu ị ka n'ebe ahụ nwoke ọma ma ya wụrụ politishan na Naijiria ọ ga-enwe n'ego nwekachia họteelụ na abroad nwekwanụ ụlọ dị iche iche ebe a nwekwana ego n'ọba ego dị iche iche nwee millions of dollars so inwechi ụdị ihe ndị a Naijiria ga-adịne gị mma na ọ dị egwu ya gaziere gị ịma ya bụ Tanko Yakasai ọ bịara na-ekwu na ọ gwụchaala onye a na-amụbeghị oge ọchịchị ndị ọcha bụ onye ga-apụta si na Naijiria nke ugbu a dị njọ na ọ bụ onye na-ejighị anya ya witness ya ihe ha hụrụ mgbe ahụ na ọ bụ onye a na-akọ akụkọ na Naijiria nke ugbu a dị mma ya na-efe ya efe eziokwu ọhịa mere ya ji sị ka anyị mara kene ka Naijiria mgbe ahụ dị maka uche a ga-enwekwa ndị nọkwa eji ya na maka na nna mụrụ m ajụrụ m ya sị ha afọ a ya sị na kọntrị ya sago na o nwere mgbe ọ bụ na Naijiria ịgụcha akwụkwọ wọk de ọrụ nọ na-eche gị uche a na-achọ onye gụrụ akwụkwọ na famili ọbụla ọrụ nọ na-eche gị mgbe ahụ ị ga-ahụkwa n'ihe dị iche na onye ọrụ gọọmenti na onye na-anaghị arụ ọrụ gọọmenti eziokwu ezinụlọ ọbụla nwere onye ọbụla rụgo ọrụ gọọmenti uche a na-ele ndị anya ka ndị ụdị ego ha ji ụdị kọneshọn ha nwere mana Tanko Yakasai si ọwa asị ọchịchị nke ugbu a mere gịnị ka mma na Facebook anyị n'ozi nke si n'aka ezigbote oyim injinia Frank Ojo ebelebe osi amawụsa dị na Douglas ibata ozi ya osi na Senator Hope Uzodimma Road amabuka Douglas before thank you ọkwe mana agụgharịala ya osi okwu ya Tanko Yakasai kwuru na ọ dịcha nnọọ ka ebe Manchester United anọ ebe ahụ Chelsea emerie ha maka na ndị Chelsea ọ na-ahụ ha ahụ ha na-aṅụrị ọṅụ ma Manchester United daa n'ichere na ya bụ Tanko Yakasai o so na ndị na-erite uru n'ọnọdụ ọjọọ obodo anyị abụ Naijiria nọ n'ime ya mana ya dịwa na mgbe ndị okenye bidoro sịwa asị gịnịzi ka ụmụaka ga-eme na ike agwụla dibịa ụwa ọ dị egwu ị bọọla chi ye ụtụtụ ọma ị ka n'ebe ahụ ị ga-agbalị kpọghachie ọ n'ebe ahụ n'ụtụtụ a ebe ahụ dike dị ọra mma ya gaziere gị nọ Azalugo nwaanyị ka eke dị adị m mma ị bọọla chi ndewo na onye mere a na-ekwu maazị Godi Ekechukwu esi m akwa akụ ma kpọga Uche biko tupu onye na-ekwu okwu Tanko Yakasai dịka ịgụpụtara afọ ole ọ gbara ma nwoke ọ na-ekpọtụta ọtụtụ ndị gbamara dị afọ at least from 80 ezugodi ihe ka mmadụ 10 ma ọkwa n'ọgụ mmadụ ole ekwe n'ihe bekee na-akpọ compare contrast chere kene ị ma na abịa na ndọrọndọrọ ọchịchị Naijiria Tanko Yakasai ama ya ama ama m ya dịka odogwu mana ihe m na-ekwu ụdat ihe ha o kwuru si na ka ugbu a ka mma echechaghị m na n'uche kemi echechaghị m na ka ugbu a ka mma n'ihi na ihe ghasara aghasa bụrụ na anyị wepụta taịm taa kwụ moto ochichedere eche m na ndeke m ụzọ ka mma karịa ihe anyị hụgụ bikọta anyị hụgụ ugbu a na ma nwoke ma nwaanyị onye ọbụla dọlị macha na ntị mecha efe ya ma ndị ogileme mmadụ ya gịdụ ajọ ele mgbe o ji arịa gaa ọrịa hyper ma s ochiri isi ike dịka ugbo ahụbeghị m ya bifo mana Uche biko ihe m na-ayọ gị wụ dịka pụrụ uche ka o kwuru aga m achọ ka mgbe ọbụla ị ga-eme ka ị lebakwara anya n'ihe gbasara otu a ndị gọvanọ na-eji na-agbụghachi ndị mkpọrọ biko bikọs ihe ọbụla gbara kịtagharị mma ọnụ na-ekwu ekwu ị ka n'ebe ahụ aka nọ ya my brother o wetrọs hụ anyị ọ nọ na paịpụ nọ ọwa mba ifolo elekwana ihe m ji kọọ gị ihe nọ Hamadike ama m ihe pụrụ ime biko otu ha ji na-akpọghachi ya biko ọ bụ n'ụlọ mkpọrọ ha ejuru ha ji ya n'ụlọ ndị ka ọzọ bikọs ndị niile a na-akpọ ha dịbe ka ọbụla chigharị obodo ọ na-akọ ọsọ ọgba aghara ya bụrụ na ka ewu ihe eji emega afọ ọma biko afọ ọma ka akwụsị nga aha ya gaziere nna ndewo ya gaziere gị ma ọ na-abụ owu ihe na-eme n'onwe onye hụrụ kpara arụ ya ebe egewa ndị na-akụ ya ihe kpọga n'aka ndị uwe ojii kpọga n'aka ndị uwe ojii ya na-ebe gị ha maka na ama na n'aka ndị uwe ojii there is a chance eziokwu ị ga-ahụ onye gburu mmadụ ya ebe egewa take me to police take me to police maka na ọma na ọ ga ebe ahụ chance nwere ike ịdị
enwere jailbreak o wee bara nye amnesty amami na-aghọta ya ihe Chineke na Facebook anyị n'ozi nke si n'aka Ekeminse ọsọ ụtụtụ ọma ma ebo presenters n'ihe a bụ ihe a na-akpọ dementia ma abịa n'asụsụ ndị ụlọ ọgwụ n'ọkwa n'ọrịa ha na-enweta site na mgbe mmadụ gbagotere n'afọ amaghị m ihe na-akọwa nwoke ọba mana ịbụ Ekeminse isi Douglas zibata ozi gị gaa n'ihu Clara n'aka si n'aka Dennis Ugochukwu siri ọ sị onye kwuru datin ọ Tanko Yakasai that statesman ị bọọla chi ya Uche nwa grandma. Ya gaziere gị brodo yo. Ụtụtụ ọma. Yes, Clara nwoke ọcha. Nwoke dị Samsam Ebolachi. Brodo yo nwa afọ bowu. Uchele. Akwa ma mmiri lezo Ọwụ mmiri lezo ni ka na-echiri ihe. Ike gboro. Witi okwu a nwoke a kwuru. Akwa gosipụtara gị ịla chọpụtakwa datina. Ndị isi na-adịghị mma na this country ka ndị isi dị mma because monkey riju afọ ya ga n'elu osi la awụ onye kam ọ ihe ha na-eme ka ọ wụla ewerela ọchịchị ya eriju ha ala yala sizie na obodo adịla mma welu eju asọ wee jula gbanyụ ọkụ asọla ha mmanụ Naijiria na-anwụ ndị iri juru afọ elutugego anyị lasị na obodo dị mma anyị ga-agbapụkwa ha n'aka Chineke ndewo ya gaziere gị brodo oyo anyị ahụ na nke gị SK Kennedy isi wedara zibata ozi gị so ụtụtụ ọma Uche na Clara ka anyị gbaghara Tanko na gịnị ka anyị tụrụ anya n'aka onye mere n'okenye na-enweghị ike ịga ahịa jee mee gịnị zụrụ ihe mara ihe na-ada n'ahịa ọ sị ka anyị gbaghara ya gaa n'ihu nwa ada nwoke ọcha Clara aka Chetachi Cynthia ọ sị wow na o mechala hụ Clever na Clara thank you wevuora ya hello Chetachi Cynthia you are welcome ọ sị chai my wonder couple on radio. As I love you. I love you too. Blow yere ya kiss. Oh, tibare. You know, kaisa na ni otu okutupu anya chikolata ewo nke akụchapụla. Ọ na-ebe ahụ. Ebolachi Uchenna na Clara. Ebolachi gbalịa gbuo ya nkenke nọ. Ọ chifu onye ji ahụ. Uchenna. Agege break a na-enwe label. Ya kwasa ndị akpọrọ ega statement. Nwoke a tige fọm interview onwe onye ga-akpọ ya. Ebe isi na mkpọkwu nkenke anyị tiwere ya onye bren na kọs. Bren ya elu usoro Chineke. Ndewo. Ya gaziere gị nke a bụ uchere obi gị Tanko Yakasai ọtụtụ ndị Naijiria adịghị comfortable n'okwu a ikwuru ha si ọwa asị na they beg to differ. I don't know. Mana ihe nọrọ na Nollywood. Uche akpasikwara m iwe n'ụtụtụ a akwa ahụ akụziri m ngere na-adịghị sure. This is you don't know. Ngere niile mmadụ na-asụcha ọ dị sure ya. You don't know. Ọ bụ ịnụ ka ndị ọzọ na-asụ gị sụọkwa nke gị nwa. I beg you to differ. Abeg lekwa m ka ahụ gbasara na gị ọ dị ego ụmụnne ike gwọrọ ka ọ dị na Facebook anyị na nke si n'aka Opera Fidence Oli ọ sị nke ahụ ntaghị ọ dapụrụ ya adapụ n'ọnụ na ọ chọrọ okwu na nke mgbe ochie ka mma karịa nke ugbu a na ihe ọ chọrọ ikwu ihe ahụ ọ dị ego ka ọ dị ebe a ka anyị ga-achịkọlata ya maka na o nwere ndị ọbịa anyị na ha ga-anọrị ma o jiri nkeji 30 gata elekere 8 nke ụtụtụ amana tupu mgbe ahụ anyị chọrọ iji ohere a mee ka ị bụrụ onye na-ege anyị ntị ikekwe oje zuru obodo adaghị na kansụl ime obodo gị ị chọrọ ka oje zuru obodo daa na your own local government gaa na Facebook ugbu a chọwa Echo FM Facebook ha ECHO klikie ya kpam ECHO FM gị klikie kpam ị ga-ahụ ebe anyị drọpụrụ ozi ebe ahụ ị ga-ahụkwanụ kansụl ime obodo ndị anyị họrọla ya bụrụ ma ị dị lọki kansụl ime obodo gị so na nke a họrọla ya na nke ndị ọzọ gị votu nke gị nwa ahụ kpaa aha kansụl ime obodo gị sachọrọ nke ọ bịa ebe a ya bụrụ ma ị wọchị ya na majority karịrị the vote gịnị ka a na-akọ
ojezuru obodo ga-ada na kansụl ime obodo ụnọ that day unu ga-ahụ anyị ebelebe ga-egbu jekwa jụọ ndị gịnị ofe kacha orodo British gbara German esi ahụ Joy n'elu gịnị Joy unu ga-ala ike ya n'ihi ya gbalịa gaa na Facebook ugbu a votuoro kansụl ime obodo gị mgbanụ ka anyị ga-enye gị biskit ọ bụ ka ị tawa no time ị na-atahụ biskit a mgbawa gị ọnụ nye gị ya mgbawa gị ọnụ ị ga-ahụ ọ ga-eme gị n'anya kororo m ugbu a ị gaghị ịhụrụ biskit ị gaghị eri ihe rifere erifọ mana ị na-ebe ibe egere m mgbe m nọ na-ata ya site gị ome nwetara gị ịtachala ya tinyejere Clara nwoke ọcha when last ka a gbara gị n'ala ka mmadụ biliri gị elu like this gbaa gị n'ala ọ ga-eme today history ga-repeat ha today atara ya na gị already ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ nọrọ ebe ahụ emekwala ngagharị anyị na ndị ọbịa anyị ga-alọghachi n'oge na-adịghị anya n'ihi ya agagharịkwala agagharị Echo FM. It's the sound of the city. Echo 100.7.